Chukwu bụ eze si okpoko wee zite enu a ọ sị na okenye ada eji maka ịlụ ajọ nlọ wee hapụ ịrahụ ụra abalị. Okenye aga eji maka ịlụ ajọ nlọ wee hapụ ịrahụ ụra abalị. Eji mgbagbu agha ịlụ ajọ nlọ anụnwa bụ ife dị adị ọdịgbo. Onye ajọ nlọ anwụ onye na-aka alụ ya ọlọ nlọka nọ n'ili ozu, lụọ nlọ ka nọ n'akpati ozu, lụọ nlọ ka na-ekpodo ya aja, lụọ nlọ ka agụ na-achọ ilie, lụọ nlọ ka afọ mmụọ 6 ịtọ ha na-achụ ya ọsọ, lụọ nlọ ka dana onu mmiri enye ọchịchị gba n'ime. Nwanne chọrọ lụọ nlọ ka nne ya nwụ a na-ekwucha ahụ na nke afọ si na diọkpara ya n'afọ ya ebepụ ya isi n'aka. Ụdị ajọ nlọ dị iche iche ọ dịka ọsọ ya na-arahụ ụlọ anụ na-ekwokwe, ọ dịka ọsọ na o jebe ịrahụ ụlọ ọ bụrụ nlọ ka o jebe ịlọ, ọ na-akụzi akụkọ nlọ n'ụlọ n'abalị ị na-asị onye ọ nara azụkwa ụlacha ọ bụrụ ọsọ nlọ ka ọ lọbazi ka ọ na-alụ ajọ nlọ ka ọ na-akpọ ihe mee n'abalị. Ọ na-akụ elekere iri na anụ ka na-akụ ekwe mgbe ọ elekere iri na ofu nyanụ nke egbe igwe na-ama, mgbe elekere iri na ebu a na-akụ na ndị ori na-agba egbe, mgbe ọ na-akụ elekere ịbụ nke ndị elu mgbe onye na-eti mkpu ka ezigbo ọ rahụziri ụra oge niile dị n'ime abalị eji arahụ ụra ọgbakwa ihe mere n'ime ha nche niile ka ọ na-ekwụsị ihe nya mụ anya oge ọ na-eme ka ọ na-akọzi nlọ ajọ nlọ ọ lọrọ. Ị na-asị ọsọ onye a ka afọ mebe ajọ nlọ, ụfọdụ ga-abụkwa na ajọ nlọ ahụ ọlọsịa ya ka ọ na-alụ ya ka ọ na-eme eme. Onye ga-abụ ụlọ ha na nlọ ka mmadụ anwụkwasị ozugbo, ụlọ nlọ ka a chụ ya n'ọlụ kama achụọ nwanne ya nwoke n'ọlụ. Ụlọ nlọ ka ebula akpati ozu nwanne nwaanyị mebie afọ ime ọsọ akwa n'ọrụ si na-alụ ajọ nlọ. Ụfọdụ asị na nna ya kọ na biko hapụ n'obi gị maka na ka ọ na-akụ ya ka ọ na-emezu ụdị ndị anụnwa ije ka isi na nlọ ada ele ọlụ ha na nke ole lụọ ka ebunego n'ọkwa n'ụlọ ọlụ ọya ha ele ịlọ ka igoro ụgbọelu na nlọ iteta ụla ọka njọ ụbịam ịlọ ka igoro ụgbọala ịtọ na-eke ndị mmadụ iteta na ụtọ ka ji okwu aga nye nwere onwe ya lụọ nke ajọ nlọ mejuo ozigbo. Inu a wee sị na okenye agaghị eji na ya na-alụ ajọ nlọ wee hapụzi ya rahụ ụra n'abalị. O nwere onye agwụjede ka ọ rahụ ụra ajọ nlọ ebidokwa nke ọ bụrụ nwaanyị ime ọlọ nlọ ka ebewa ya afọ wepụta nwa nọ n'afọ ya ka akwa ọlọ nya nwanne nya ụlọ nlọ ka ebu ya si n'akpata ozu na-apụta ofu nwa obele nwa o bu n'afọ ka ọ na-aga ije a na-ekwu na aga ije nwa ọdụ nwee mpi bụ nwa ụka bụ n'afọ abịa na-agwa na ọnwa nọ n'afọ ihe ka ọ lụcha na nlọ o jide ka ọ rahụ ụlọ a na-akọzi akọ abalị onye na di dicha anyị na-akọ akọ di esi ya na ụlọ na-atụpụ ya ọsịa gị ụla gịnị ka ichegodo ka akọjọ nwa akọ obidokọ akọ ọfụ ka ọ wee fụ na ụlọ arụ enweghị isi n'oge ọ ma nebe anaghị nje na ya nke ọkwalụ nlọ ka esie ajọ nlọ onye abụrụ onwezie onyonyo etili ọnọdụ na-enye ya anya na-achụ nlọ na-ata ọsọ ọjị na-ata atụ isi nke wee mma ma oge agbagọtakwu n'elekere ịbụọ nke ndị nje ka nlọ wee ha na nso. Inu a wee sị na okenye ọ bụrụ ụmụaka ọ ya eme ọ bụrụ ụmụaka ọ nke were maka ajọ nlọ wee jụ na ya ma arahụ ụra jee n'ebe nne ya nọ jee danye nne ya n'ụkwụ sị nwakulunu m nne ya na-arahụ ụra ọligolu nne ya n'afọ ka a wee fụ ọgbanarị egwu na-atụ ya mana okenye anya emenwe okenye anya eje si nne ego kulum okenye anya eje si nne ego ndị makpudo nne ya n'afọ na egwu na-atụ ya ọnya ka ujewele okenye ahụ ọ bụ ọnya ka inu a ji wee sị na okenye ka a na-ekwu okwu ya na okenye agaghị eji na na-alụ ajọ nlọ ọ bụ na ọ sị na mmadụ agaghị eji na okenye maka itie inu a nwere ife a na-etoghị eto ya oge ịda obele nne nke sị gị ekutele mmiri ise na-egwu na togo osi egwu ị na-ekwu mmiri ise na-egwu ndị mmụọ okenye ya ekwe ifu nnọọ dị mkpa dị afọ 13 si kute mmiri n'ezi jee wee ntegodo ihe dị n'ezi na nwee ihe nchefu na-eje weta ọ sị na egwu na-atụ m si egwu gị na-esi na-egwu ndị mmụọ nne ya sị eweta dịka onye kere ndị mmụọ ji
egwu ndị mmadụ ahụ na egwu ndị mmadụ ji ndị mmụọ ụgwọ okenye bido isi na egwu na-atụ ya ma ihe hapụrụ ịnwụ nọ na-apụrụ ụtọ sị egwu na-atụkwa nna m nke ebe na-eje na chi efego egwu gị na-atụ gị ọsị mba mmeso gị mgbe anyị mara ma arụ ọ dịkwa nwa ịmalụ ma nwee ihe ọzọ na-ahị ya ma o nwee ife ọzọ na-eme nwa ọ bụ dimkpa mmadụ esigide egwu na-atụ ya n'efi ilu n'ụlọ ọrụ o mechie ụlọ ọrụ jekwuru na ezisi nna ogene osigide egwu na-atụ n'ime ụlọ Emmanuel bịam na-akụrị aka n'ọnụ ụzọ Emmanuel ịchụ n'ọrụ na-akụrị aka n'ọnụ ụzọ Emmanuel ihe n'ụchụ na-eso onye a maka mmadụ anyị enweghị n'ọrụ ka ị na-enedo anya n'ụlọ dibịa kpụta ka ọ chụọ mmụọ ọ sị na mmụọ ekwezikọ na afụ ụzọ mmadụ aka ewe n'ọrụ ka ị na-anọ n'ụlọ ọrụ pụta imechi ụlọ ọrụ jekwuru na-ese na-egwu na-atụ gị Emmanuel ịchụ n'ọrụ na-akụrụ aka n'ụzọ ya bụ na o nwere ife mmadụ na-etoghị etoghị na maghị erikwa nne ya na ọkpụ ehike ya ụmụaka ka ya asịsị enyi na nwatakịrị nne ya na ọkpụ dị ụka okenye maka esi elinye ọkpụ dị mgbe nwaanyị eze ọkpụ iliju afọ gị kama ịhapụ azụ ọkpụ ahụ ede n'ime ọkpụ ju n'ime lilu nne afọ eju gị ọ ga-afịara efe onye asị na ọkpụ gbado kịta n'oge gboo ahụ bịam hi nne oje ekpo azụ ọkpụ aja azụ mkpọ ọkpụ azụ were wuri n'ite ofe si nke isi ọkpụ banye egodo n'ofe a na-ekwuzi okwu ha tatara n'ọnụ ọbịazịa okenye elie mobile nri ọkpụ obodo mana kịta na-atazi anụ ọkpụ anụ ahụ agbodo mmadụ agbodo ọkpụ ọkụ ahụ agbado mmadụ ọkpụ ọrụ efi ada agbodo mmadụ agbodo maka ifie ị gaghị eji maka ife na-eso ife wee gbanarụ ife gbanaba ihe atụ anya n'aka gị nna irizi nri na n'ike ọkpụ adịghị m na ọkpụ ịma na agụ agụbeghị ọnya na ijezi ebe a na-eje n'ijezi obodo ebe ha si n'ihe eje na anụ n'onwe ndị da n'ụgbọelu n'ọnwa ịtọ gara aga na m achọghị ịnwụ n'ụgbọelu izebe ihe ndị a ịma na enweghị ebe ihe eje n'elu ụwa maka na onye na-ete nkwụ ga-ezele ide enu ịma na mana nwezi nkwụ ọ na-aṅụ anyị aṅụzi nkwụ enu anyị aṅụzi nkwụ iti onye na-echu mmiri n'ụzọ ụtụtụ ike izonyere akwụkwọ ụkwụ nwee ike zonye ụkwụ na kalama walawa nna ji echuo mmiri na agwọ ya ata n'ụzọ ọnwa agwọ edebere gị n'ụzọ ọkwa ụzọ ndị ọzọ si aga ka anyị na-ekwu na agwọ ya ataghị ya chụọ enu mmiri chute mmiri na ọnwa anya agwọta n'ọnwa isi ga-aga ụzọ mmiri ahụ na machọ ka agwọta m ịma na nwa anwụ egbota nsogbu nna jekọrọ m ihe n'ubi ọ sị na ama egbu ọgụ n'ụkwụ ife ọbụla mmadụ na-alụ nwere ọghọm na-esi onye na-ete nkwụ na-ekede elu ndị uwe ojii nwere ike zute ndị ori n'ụzọ ha gbarịta egbe agbara ofu onye uwe ojii debe narị ọ bụrụ eme ka mmadụ dabazi na ọrụ uwe ojii ndị a na-akwọ ụgbọ ha na-ebu ibu eje ugwu awụsa anata bute azụ mangala mgbe oge na-agbada n'ugwu hawo kibo fụ ebe ụgbọala gwongworo danye n'ọnụnụ gbuo mmadụ nne si ebugolo nke gawakwa ọma mkpọ onye nwe moto si abịa bụrụkwa moto gara anya na onye nwere ebe a n'anya ụgbọala onye ebugbo nke ya gabakwa nwaanyị na-esi nri ọkụ wee nwụrụ n'ọkụ wee gbaa nwaanyị nke ọzọ onye asị na ya bazikwa jesi nri ọzọ na onwe nwaanyị mmanụ ọkụ nwụrụ ọkụ n'ebe na-esi nri wee gbaa ya amaghị esizi nri n'ụwa m ọzọ ị ga na-esi nri ihe ọ bụla mmadụ na-alụ n'ụwa nwere ife na-esu ya ife ahụ na-esu ya ka imelizie iwee lite ulu na-esu ya na m achọghị ịgụ akwụkwọ na anụ nọ na abụ onye gụọ akwụkwọ n'ọhịa enweta ọrụ na ọgụsịa jegoro gụọ agụa egosizia amazi ma anyị na onye gụ na enweta ọrụ na ọnwe onye gụrụ akwụkwọ ma alụ na-enweghị ego na nwaanyị ha agụ ọ bụrụ ego ka a na-agụta n'akwụkwọ agụta n'akwụkwọ obodo amamife na inwe akọ na inwe uche ekugodo akwụkwọ ya bụ na agaghị eji maka na ọdịnukwu esikara agụ n'ọnụ ndị a na-ate nkwụ lie nkwụ toro ogo mgbugbucha ya tebie ụtụtụ ọrịgo ya efi ọrịgo ya abalị ọrịgo ya mana enwe ike na-ete nwere ike ịdọbide na ọda nwụọ mana ọ ga na-arịgo ya maka o nwere ebe ọ bụla egburu aja azụ ọbụla adịrọ
nwere ofe ọbụla mmadụ na-alụ ọghọm enweghị ike isi na wee pụta kama na o nwere ike ọ bụrụ na mmadụ 15 alụ anya ma ife na ha lụgide ya lụrụ ya n'isi n'ọsọsọ ofu onye ka nwetara ọghọm afọ mmadụ 13 eje uwe ojii lụgide ya lụrụ ya n'isi nwa onye agbawu n'ụzọ o wee lụcha ya nata na nka ọ dịkọtazi na onye jeenụ agalili ọ dịkọtazi na onye na-ete nkwụ dalụnụ onye anya ụgbọala wee suo n'ụzọ wee gbuo ya n'ime ụgbọala 6,000 gafee n'ụzọ n'ụbọchị ọ nke onye nwe nke enwe nsogbu maka na ọ bụrụ n'ike aka ewu maga na ji egbuda agada yi mgba ọ bụrụ na ike mmadụ ka esi ezere ọghọm ọ bụrụ na ndị mmadụ na-esu n'ụzọ otu ụgbọala na ha n'ụzọ mmadụ agaghazi ehi nene n'ụwa mana onye nọ n'elu nọ na-echekwara ndị mmadụ nyekwa ya akụ na uche anyị ga-eji na-ezere ihe ụfọdụ nye aghị nke ị ga-eji wee nene ihe ụfọdụ malụ na etem emego ochie na mmalụ na ka njegota nke ọfụ na ụgbọala m na ụkpụrụ ya erichago ka m gbanwee ya gota nke ọfụ tinye ihe anyị enyekwa aka wee benata nsogbu na-eso na ọghọm na-eso ihe ndị mmadụ na-alụ ọnya mere na ndị mmadụ na-eche nche abalị na-eche ndị ọjọọ ka ha bịa n'abalị ka ha na-ame onye nwụrụ na na-arahụ ụra ọnwa agwụ ekwe ya ụgwọ ya oke lụọ ya afọ 15 ndị ori abịabeghị n'ụlọ afọ ị gaghị asịrị ihe akwụ ya ụgwara ndị ori abịaghị ị ga-akwụ ya n'ọnya bụ ojiwe nọ oge ọbụla na ahụ nọ ya mere ndị ori abịaghị wee dịrịgaba ya bụ na onye ọbụla ga-akata obi chebiri ihe na-echi ya nwaanyị agaghị na ya ma ntụ ime na nwaanyị mmalụ toro ime na-amụ nwa wee nwụọ maka ibe mmacha ọzọ ịmụ nwa na ma ya todo ime chacha ụmụ nwaanyị ga na-atụ ime ọ dịkọta ọnwụgodo onye nwụrụ ndị ọzọ atụkwu ime ọtụtụ ọnya bụ na mmadụ na-aga n'iru ihe ọ na-eme ịnụ asị na mmadụ agaghị eji ịlụ ajọ nlọ wee jụọ ịrahụ ụra n'abalị maka ndị na-akanye ndị mmadụ ụjọ o nwere ndị ịnụ a na-ewugali ya ndị na-akanye ndị mmadụ ụjọ nne na-alụta nke n'ọrụ n'abalị n'ebe mfụ na alụ adịrọ mma na nlọ ka afọ ime yụpụrụ onye ọbụla na-ebe akwa na-asị gị ndo onye na-akụ ya nwere ihe ọ na-akọ ya mechie ọnụ onye ka na-akpọ ịkanye mmadụ ụjọ n'ahụ agaghị eji ife ikwu agaghị eme ka ịkwesị ka ọ hapụzi ibu afọ ime obu ọmụsị nka hapụ etu ọzọ bụ nke ahụ nke mbụ si akaghị na ndị mmadụ ụjọ n'ahụ nke abụọ ọnwụgodo onye ihe melụ ọnwụgodo onye jekpali ya banye n'ụlọ akwụkwọ wee pụọ wee solu ndị ọjọọ wee mụta ka esi abado otu nzuzo ị gaghị asị na nwa ya agaghị aga mahadum nọ na onye banye ya ọbaa n'otu nzuzo enwere dimgba mana nkwara apịtị nwee dimgba nwekwa azụ elu anyị otu esi enwe dimgba nwa apịtị na achị etinyego ka esi nkwa dimgba nwee azụ elu anyị dimgba nke azụ ya dị elu anyị na obodo anyị ga-akata obi ngworo ife na-echeghị n'ihu na-eyi gị egwu ị na-aga ebe na-aga na onye ka ọjị na-ebute ebe onye togha mmiri akụkọ oyibo ọ ṅụazịa nkwụ dimkpa na-akarị ha ụfọdụ akarị nwunye gị jewe be nna ya ka o je neta nne ya ụmụaka ya na anụ na akwụkwọ ngwa ọgwụ dibịa ụlọ agaghị asị ihe n'egwu na-atụ m na ha chọrọ ịrahụ na be gị n'abalị ụlọ abụ ụlọ gị na-akwụ ụgwọ na ya na ọ bụrụ n'otu ma ọ bụrụ na iji ego wee lụ n'obodo ọnwa ihe ọ na-eyi egwu ya bịa na m nọ be m ogwughị aka n'ọnya gwunye n'ọnụ ndị ka dimkpa na-asị na nwoke ahụ gbọzọ na bịa mgbede eme ka o yi egwu n'abalị onye na-eme ihe n'ụlọ ma ya agwana ọsọ nkọta ọ bụ ụlọ ya ọrụ nwe na-atụ aka yọrị onye bụ na mmadụ bụ dimkpa bụrụ nwoke bụrụ odogwu daalụrị na okenye ọ na-adịghị mma ibe inu nke a gara aka ọ kara aka ọfụma gawa n'ihu ọ na-aga n'iru ọ dị mma inu a ọzọ si n'aka Benson Nnebedum onye Ọsụmohu ọ sị na agadi nwaanyị na-atọ n'ebe ọ na-aba mba ọ kwụrụ ya wee karụcha agadi nwaanyị tọgoro n'ebe ọ na-aba mba ọ kwụrụ ọkọ n'ubi wee karụcha ọkwụrụ bụ mkpụrụ osisi Chineke ji gọzie ụmụ ogbenye tupu isi ofe onugbu ije gote onugbu n'afịa tupu isi ofe ọkwụrụ
ije gote ọkwụrụ n'afịa tupu isi ofe ọra ije gote ọra mana n'oge gboo ụmụ ogbenye nweta ihe ndị a na be ha nwaanyị ga-akpara onugbu na biya jee bute ede n'ubi ma o jee na ngwa ede chile ede jee gote ose n'ubi gbutuo akwụ sụrụ mmanụ tupu ifu ihe ogo n'afịa mana azụ obele azụ aja azụ onye egolo ma ọ bụ so eti ya nri apụta atọ ụtọ ọkwụrụ ahụ n'ime ihe ị na-eweta n'ubi ma inine ma ọkwụrụ a ma akwụkwọ nri ndị ọzọ gasị ma onugbu ma ọra ha ncheghị na-enwecha oge ọkwụrụ mmiri ha na ichere echere maka na onye afịa arọ kalụọ ọmịa abalị ịnọ ise izu na abụọ ji wee amị ejighọrịa a na-eche ọkwụrụ nche echere agụ echekwa ha ka nje na nke nwa na mapụta nwanne echi ikwesị ije na ọkwụrụ mara ogo ọ nọ na ya wee ma na ọkwụrụ olu ha aka ogboji akalụ ọkalụ ozu ọ na-akalụ n'ụbọchị ike elu tata ndị na-esi ọhụ na ọka hụ na olu echi bịa hụ ịbịa nwanne chọrọ na ọkalụgbo ọ bido ha na ruo ogo ịma na ije tata ijekwa echi ilu tata efu ndị kago na ịghọrịa echi bịa efu ndị kago na ịghọrịa nwanne echi bịa efu ndị kago mana isi ka ọ dị nwanne echi wee je hụta ije ya echi ebe ọ ha je na akalụgbo ọkwụrụ nkalụ na anọ ọkwụrụ ahụ n'iyi ọkwụrụ ofe ọbụla eji ọkwụrụ kalụ wee si nke mbụgodo bụ na ọ ya afịaghị arụ ibi ọkwụrụ ahụ ebi efute eriri na-adị n'etiti ya inwe anwa so mma eso wee bie ya n'ụdị na mma ị ga-adị nkọ iwere ọkwụrụ akalụ wee tọọ ofe ị na-atata afịa ọ dịka ogbo eji awụ ahụ ajọ nri ka na onugbu inu isi ọkwụrụ ewee n'ọkalụ akalụ nke mbụ ọkwụrụ kalụ akalụ na-eme na nri bụ na ọ ga-eme ofe ahụ matụ ụtọ ọtara ife nri niile iji si nri a naanị jikọ ya ufuo ka izi ọkwụrụ kalụ akalụ na-eme nke bụ mmanụ ahụ atụ ya n'oge tinye ya mmanụ ka itinye na-achabụ ka nke bụ nke ịtọzi bụ na onye ọbụla li ya gara abụchapụ nke ọ na-ataghị ata olieleli ọbụbụ tutu naanị kedu onye si ofe a ọkwụrụ kalụ akalụ onwere ife ọzọ eji ya eme karịa ịghọrị ya jeti ya n'anya ọkụ maka arụ ọzọ ihe eliele ihe eji esi nri ihe nye nne gị ochie o nweghị ụlọ ọbụla ọkwụrụ kalụ akalụ na-aba na ịghọkọ ya ije mụ ya n'anya ọkụ kpọọ nkụ arụ ọzọ ịgbawa ya mkpụrụ mkpụrụ ya wee jee kụọ ọ bụrụ na ọsọsọ ịdị na-aghọtazi ọkwụrụ ị na-akụ akụ ka ị na-alụzi igede akụzi ọkwụrụ je na-egolokwa n'afịa ọkwụrụ nwere ịkụta ọkwụrụ ụzọ ọkwụrụ 15 ịma na ihe eri na-eto eri ọlụzi ahụ ịbụ afọ na tinye n'anya ọkụ mana ọ bụrụ na ịkụ ọkwụrụ 15 wee gbaa nche nkịta kalụcha ese ka ntinye achara n'anya ọkụ ọ bụ anya ọkụ ka ị kụrụ ọkwụrụ ego ya n'afịa gịnịzi mere ọkwụrụ ji akalụlụ inu a wee sị na agadi nwaanyị nọ n'ebe ọ na-abagodo mba ọkwụrụ ya wee kalụcha agadi nwaanyị sịrị ọkwụrụ maka dị ọkwụrụ na-aka emeela agadi nwaanyị maka ọha na-enwe ndidi eji akụ ọkwụrụ fanwa na-akpachapụkwala ọkwụrụ anya ọkwụrụ a na-erikwa abụbụ ya eli n'oge gboo afọ ọkịtazi na-ebicha abụbụ ya tinye n'ofe abụbụ ọkwụrụ onye aka wee mee ọkwụrụ ahụ anọ abụbụ ọkwụrụ ahụ mgbe ọ ka dị nlo a na-eji ete ofe n'oge gboo nwa agadi nwaanyị afọ bịa n'ukwu ọkwụrụ ọdọtuo ọkwụrụ na-eto ogo tomie n'ime ime n'igwe ndị Igbo sị na ọkwụrụ ahụ aka onye kụrụ ya agadi nwaanyị bịa ọkwụrụ n'ukwu ọkwụrụ ahụ nyatuo ya na-alọgọgide ọgbatuo olu tinye nso ọgọlụsi ọsọ gbagolụkwazie n'ọmụ nke ogo anya na ọkwụrụ ya na-aka onye kụrụ ya ihe ọsọ ya tuwo ogo nyatuo ya onye na-asị na nwa ma karịa m ndị Igbo sị na ọkwụrụ ha aka onye kụrụ ya nwa ya na-akarịa nyatuo ya nyatụ ya isi ọ bụrụ ịnyatụ ya ka ịnyaje ya onu a na-eji okwu anyatụ isi nwatakịrị a na-eji ndụmọdụ anyatụ ya isi na ọ dịkwa mkpa pịa ịtarị nsogbu ya anya mmadụ ahụ karị nne ya aka nwa gị nke jekpalata afọ 10 ma ife ahụ mee nne ya etie ya ife
obodo na-eti ihe n'ụdị na n'ọka ọmalụkwa na mmadụ ahụ akarị nne ya akarị eziokwu inu wee sị na agadi nwaanyị nọ n'ebe ọ na-agbagodo mba ọ kwụrụ ya kalụcha ndị agadi nwaanyị na-ekwuteghị okwu ọfụma na agadi nwaanyị ife unu kwuo kemgbe izuụka ga-aga nọkọta kịta obido kwekwe kedu onye unu si wewela azịza m ndị unu ụsọ ọkụ wee lee ya ihe ekwu kemgbe izu kịta ọtọ gara aga bịa na ekwute n'okwu azịza na ya ebido bịa nụkwa m onye mama hapụtara azịza ahụ maka ngụtara nke ọfụ osi nke ọfụ gịnị onye kpata tụfu eji akpata tụfu ahụ gara obirikwa okwukwe n'isi ekwugide ha wee mechiri ha na-ekwu mama hapụzie ya nke nata asị ọlụ igbo natasị mama ego ne ha na-ele azịza ma sị ha egoghị na m azịza na nke m ka m chọrọta nye na m azịza m anụnwa kedu onye unu si ịma na agadi akwụkwọ agadi na-eji okwu eme nni ọnya mere ọgụ ụfọdụ efu ụmụaka ka ha na nne ha ochie na-aka ọnụ ịmanụ maka ha bụ ezigbo ụmụaka ọha zụrụ ha azụ ụmụaka zụrụ azụ na agadi nwaanyị na-aka ọnụ ọgụ ụfọdụ ọ na-ekweneme ịmanụ ọnwa azụ ha azụ maka na onye fee eze eri ya ebe agadi bụ ngọzi ka ọ bụ nne gị ochie bido ikwu okwu ịma na okwu na-agba ya nkịtị ọ bụrụ na na-ebu nwunye nwa nne dị wee bido ikwu okwu mana ọ bụgotago n'afọ nne dị ga-ada afọ 80 nke nke ya nwere ada afọ 30 gị na nne dị wee na-akọ n'oge ncha ịma na ịbụrụ ezigbo nwaanyị ngwụdị ihe o mere gị ije egwu adịghị ma ọ bụrụ na ebe ahụ ekwesịghị edi mana efu nwaanyị a zụrụ ọfụma ọ ga-ama na anya na nne di ya abụghị ọgbọ nwaanyị ọbụla anya na nne di ya na-akọ ọnụ nene ọnwụ ya nene maka na mgbe agadi nwaanyị ji wee nọdụ ebe ọ na-aba mba ọ kwụrụ ya kalụsịa eme na mba ahụ na-aba dị mkpa ọ bụrụzia ihe ọzọ ka ị ya achọ ka agadi nwaanyị na-anọ ebe ọ na-aba mba ọ kwụrụ ya kalụwa ebe mana nwere agadi nwaanyị na-ana n'iyi ọ dịkwa ọ na n'iyi ma nkarịka akụ ya ọka nke ọzọ ya n'azụ n'ụzọ ọja ji wee kwụọ nwa afọ 50 aga ọka dị n'elu uko nja o ji gba egwu na agbọghọ ka dị na okenye ya n'elu epụta be nne gị ochie ihe enweghị ise juju na bie ọ bụrụ ka ha na-atụfu atụfu sọsị ha na-atụfu atụfu okwu afọ ya bụ na onye nwere agadi kwesịrị ka ọ na-aghọta agadi o nwere n'ụlọ ọ ya nọ ebe ọ na-ekwu okwu ọ kwụrụ ya akalụọ mana nge nwa na-agwa ga-enwe ndidi nke mbụ ebe e nwekwara onye okwu ekwurekwu enwere onye mmemme n'ebe afọ ọ bụ ụfọdụ ndị nwunye nwa na-akpachara anya lagha nne di ha tinye azụ n'ofe o wee bido okwu ahụ na-ekwuwe azụ ogote ka ọ nọ abalị 5 iwe were je na-esi ofe ite ofe o bido tinye na iche na-eweta ego n'anyanwụ ndị na-eweta ego mgbe na-ata afọ enweta ego a isi na okwuwe mana ngo je mesuo ya mmiri o dobere n'ite a eji wee mee mmiri ọṅụṅụ ijekere weje wụ arụ sinima agbọghọ eche ọ pụtara ka otu oge afa ọ pụtara obido okwu fichaa ụlọ ka ọ maa mma ị ghara apụọ okwubi ya ebe onye ekwurekwu na onye mmemme onye omekome nọkwa n'ebe afọ eziokwu ya bụ si asị na agadi nwaanyị kwuwe nọọ ihe ọ na-ekwu ọnwe ihe ọzọ ọ na-alụ akwụkwọ okwu o nwere ihe ọzọ ọ na-alụ ọ bụrụ na ọ na-emeta ya mma azị ahụ esiri n'ọkụ unu esiri azị ya n'ọkụ azụ ahụ ogota o eji wee tofuo n'ugwu unu eji na nyawa ya taa n'ọnụ si na agụ na agụ unu okwu ezi asị nwa ya ebido ikwu ọ na-enyekwuzi ya bụ na aga na-enyere ndị agadi ahụ aka fe wee na-emechilata ọnụ ọgọdọ ahụ nọkọta ịlagha ya o debe ego eji wee tụ ụtụ na nzukọ maọbụ ego eji wee jee na nzukọ ụmụ ọkpụ gbụrụ ego 6 nwa nwe ya were jegoro ihe na akwụkwọ maọbụ nkirikiri nke ihe afọ dịsịbụ ya ịma na ọ dị ya n'obi jekporo ya ewufuo na ọnwa ezi uru ọba okwu eziokwu isi ije ndị eme akpọrọ ya ebe ahụ ka ndị ya wee too ogologo ya bụ onye ekwere ka ha na-aba mba ahụ si gwa nke ọ kwụrụ ha o nwekwa ike o were okwu ahụ wee na-ekwu n'isi gị ọkwụrụ ya wee kalụọ ọkwụrụ gị akalụkwuo n'oge nke gị eziokwu
mgbe nke gị luo ọkwụrụ ga kalụ n'ahụ gị ọ nwere okwu ya ya kwuwe ọsị nwa m na ọ adịla gị mma nke esi anọ egbochi m ihe ama na ọbụchi gị eziokwu nne biko ihe ikwu n'isi m kwueli alụmado na adụkwala m mma o maka azụza ya ngwa ka emechaa ka amegha anyị o nwa abazina osi adị na-eme ihe oke amanụma taka akpa nwa dibịa ma nwa dibịa amanụma rụọ oke ọnụ n'ọkụ ọ na-ekwu okwu n'isi gị ọkwụrụ ya wee kalụọ ọ nke okwu n'isi gị mgbe nke gị ọkwụrụ ga kalụ ya ọkụ ga anyụọ n'ụzọ mgbe ọ adịghị mkpa mgbe nwaanyị mmadụ ekwuchago okwu ahụ nwụọ chefuo ya nwụọ mgbesi ọchịchị ya gbazi n'ụzọ gị mgbe nke gị akwụkwọ nsọ sị gị sọpụrụ nna gị na nne ka ndụ weta ogologo na-abụ si akpacha n'anya na-eme ha ihe ekwurekwa mana ndị agadi ụfọdụ ga-akpachapụkwazi anya gbanwee ndị okwu na-atọ ụtọ ndị kpacha anya ekwu onwe ndị agadi ya ọkachagodo nka uche ezuo oke ọ na-ekwu okwu do anya na ọkpata anya achọ okwu ọfụ ka iyi efe ọsị igokwagori ya efe ka ị na-egosi efe igo kemgbe arọ ịtọ gara aga eziokwu ọfụ na oke iyi okwu okwu n'isi nne mana nwa ya izi efe mgbaziala ọtọ ọfụ ka iyi akpa ụkwụ onwe ego na-egosi ahụ akpa ụkwụ nwunye nwa na-eyizi akpa ụkwụ ya bụ ka a na-ebu mmiri agbanala ọkụ ka ebukwa ọkụ agbanalụ mmiri ndị nne dị ọgwụ ụfọdụ chaa nwunye nwụrụ ka ha n'ụdị ha bịara ịnụ ị maghị eji otu ọ dị unu n'afọ 10 aga ọgụ ụkọ dị oge a na-eji ụzọ otu echu mmiri bụrụ nnukwu ite mmiri ya wee ju na nwa nwunye nwa ya arahụrụ ụlọ n'isi ọkụ elekere nọ n'ọtụtụ emeta ya saji eze ezi epụta ka eze ahụ na ezi amaghị ute n'ezi na nwere ihe dị na ya aza nọ na ka imeta ya n'ụlọ ọ na-arahụ ehikazi na mgbe nke ihe arahụrụ ụtọ ha rahụ anụ ụlọ adị na-etinye anụ n'ofe si na gịnị ka eji tinye anụ n'ofe ọmụsị nne ka eji ata anụ na anụ dịkwa adị nne hapụ na ka ha mere ihe dị n'oge nke ha ya bụ ka anyị zeelu ndị nne nyekwuo ụmụaka aka na ụmụaka nke nata ka anyị chere nje nọnyelụ na isi abụta ọgụ bute n'ọgụ ka anyị jee ruo n'ugbo ịnọgide n'ugbo kwa elekere nọ na mgbede bụ ụmụaka anyị ma na ha na mgbe ọzọ isi a na nọsị mba ya ya eje na ọrụ erika n'ebe a ịkpọlụgodi ha jee ọrụ ugbo ilu ọ nọ ọnwa belita nawa ha wee nke sịkwara gị jee mbọsị ọzọ ọ dị mma ka ihe nene inu ọzọ si n'aka Ejike Ọzụa Ejike Ọzụa bụ onye Abacha ọ sị na a na-agbanalụ mmụọ ogbuo ụlọ ọkala wee gbakwuru ogbuo okpuchakọrọ a na-agbanalụ mmụọ ogbuo ụlọ ọkala wee gbakwuru mmụọ ogbuo okpuchakọrọ oge ụfọdụ ị na-ezere ihe ụfọdụ ka ọ dị eme na ebe ị na-ezere ya na nke kazi njọ wee mee bitiekwe ka eduru nwa jee n'abalị jegote ọgwụ na arụ ọkụ nwee ike elie na ndị eli wee pụọ n'ụzọ agwọ wee taa onye ndu ya ejebe ahapụzi obere nwa na-eje egotala ọgwụ ahụ ọkụ emele ya chọọzie onye na-akị ọgwụ agwọ ebe ọ na-agbadalụ mmụọ ogbuo ụlọ ọkala agbakwuru ogbuo okpuchakọrọ ka anyị jee na Okechukwu jelu n'ụlọ akwụkwọ n'onwe ihe dị ha ọfụma n'akwụkwọ ya na nne na-akwa ha nne na ọka agba onye nke ịbụa mezi ọgba onye nke ịtọ ka eji efe onye nkụzi ha jụọ ya ihe mee na onye nke ịbụa ọka agba na ọjịzi gba onye nke ịtọ wee pụọ n'ụzọ ụgbọala ha wee suo Okechukwu nwa nwụrụ anwụrụ ma ọ gbajie ụkwụ na-abụ a na-agbaralụ mmụọ ogbuo ọkara gbakwuru ogbuo okpuchakọrọ gịnị a na-apịa onye nke ịtọ nwa ọgba ihe onye gbara onye nke ịtọ na onye gbara onye nke ọ bụrụ ofu ya ka ọ bụrụ ofu nke ọzọ ụta ka na-atazi n'ihe mere na-eme emesigo onye bụ na ọ nwere onye na-afụcha ya isi n'anya jee kpuo ya si ata na ụta na ụdị ihe a mee
onwe onye maalụ na ịdị ha ga-eme n'ụzọ eziokwu ka nje kpochie ụzọ na kachi ejigo o wee litizie ka o kpochie ụzọ agwọta ya ọ na ụzọ ọ ga-agwa ka ahụkọ ete ya n'ọkpọchi ụzọ ogele ogechi wee fo ndị ori abịa ka abịaghị agwa na kakwa bịa ete ya jee mechidata ụzọ nna na chi ejigo o wee lite ụka ọjọọ ekpochi ọnụ ụzọ ama agwa ewu weta ya n'ọkụ ewebere wee na-eji igbo n'ọdụ ọcha ebule eje ide anyị si mana onye na-agwụ ya bụzi onye igbo ukwu na-anwe onye mara anya ọgwụ agwọ bụrụ eje igbo kwuru asị na ọnya ha nwụgo n'ọzi na aba a na-agbaralụ mmụọ ogbuo ọwụ na si aka gị nọ n'ụzọ nwe ọhịa ndị ori nwa bịa anụ gịnị ka ha ka ezute mana onwe ahụ na onye na-arụsịa isi mmụọ nje gebe ọnụ ọhịa anyị ha ataba ụta na ihe ụfọdụ mee oge ụfọdụ ihe ụfọdụ ga-emenata kama ụtọ na ụzọ esi wee mee ndị Igbo si nọ na-abụ ndị mmụọ chọọ isi ụlọ ọkụ faghọrọ mmụmụ ọnwa ndị mmụọ chọọ isi ụlọ ọkụ faghọrọ mmụmụ ọnwa mmụmụ ọnwa ịma na ọkụ na ihe ọ na-enwe abụrụ ọkụ onye agụụ na wee vam mmụmụ ọnwa wee fata ọ ga-egbu a n'ala ụlọ aka ya n'ụlọ ata faga n'aka ya ndị nne ochie si hei ọ dịkwa ka mmụmụ ọnwa ihe a obele m ga-asị na mmụmụ ọnwa n'afọ n'okwu ya ka ndị chọọ ya ha nweta ya ndị ochie ụlọ bụli ọrụ ahụ obele nwa wee bulu ọkụ mpara ka wee ligo nri ja chọọ ọmụmụ ọnwa okwu ha mfe otu ọ na-adị ha na-enwe ọkụ a ebe ọ na-emezi ya ụlọ nwụlọ ọkụ ndị mmụọ chọọ isi ụlọ ọkụ faghọrọ mmụmụ ọnwa ihe ụfọdụ ga-emenata kama ọzọgide okirikiri mee owuru ihe ya eme n'Ọka ngịnwa wee nọdụ Asaba ihe emegide ihe fe onwe n'Ọka ihe ya eme eziokwu ihe ụfọdụ ga-emenata onye bụ eme na anyị nọ n'ụwa anya mmiri nọdụ n'ụwa dị omimi nọdụ n'okpuru anyanwụ nọdụ n'ụwa anaghị ama echi ama ya bụ ihe ụfọdụ mesị si weli otu o si wee dị si ejira taba ụta onye o jebe na nke nwanne ya na Lagos ka oje nta nwanne ya nwaanyị mụọ nwa wepụtara n'ụzọ ụgbọala ya wee nwee nsogbu o wee so wee bepie ofu aka kekudo chọjebe Lagos ọ naghị ejezi na nke nwanne ya mụọ nwa ndị bụ nna m dabọ je ya fe eluchazi ihe chọ ha n'ime na ọ na-emenata si atawazi n'ụta ma ọtaba ozu ụta ma ọtaba ụta enweghị isi ihe chi fotalụ si were otu afọ nwe ahụ onye ga-abakwa n'afọ nne ya ọzọ nwe ahụ onye ga-anọkọta were maka ifi egwu na-apụzi n'ezi ma ịnụ ọma mma ọkara aka ka anyị nene inu nke a si n'aka Nọnso bụ onye Udi ọ sị na nwata na-amụ ule ji nna ya amụ bụ agụụ ya arọ ọzọ ka ọ na-amụ amụ nwata na-amụ ule ji nna ya amụ nna ya na-eke ji n'ọba wee hụ na mmiri bịa maa ji afọ mgbe ọ nọ n'ifi o nwere mmiri a na-akpọ mmiri na-ama ji n'ifi mmiri na-ezo na Jenụwarị Disemba egwucha ji ekpokọbịa naanị ọkwala elu a na-eche ka abụcha Krismas Jenụwarị ka ekego ji a n'elu mkpa mmiri wee zo wee ma ya a na-akpọ ya mmiri ndaarọ mmiri na-ezo na mbido Jenụwarị wee maa ji a oge nna m nọ ndụ ọ na-abụ mmiri maa ji a ọsị anyị ji agbasa ya ka ikuku ewu ike baa ya n'ime ịrọbịa n'iti ahụ mmiri ama ya wee gaa ofu izuụka olebule ndị dị n'etiti ebido chọọ ọkụ na-elu ule ọ bụta onye amaghị anya ji wee ha hapụ ya na izu nke ịtọ ebeza ụsọsọ ndị dị n'elu anwụ na-acha ihe dịzi mma enwezi aka n'etiti na-eweta je ịpịa akwa mepum ite oge nezi ọdapụ na-adapụ na amụmụwa tegode epe anyị na-atụ ụtara ezi ọtụgụ nne ya apịkwa nke omepum otuge ọdapụ nwa na-amụ si na gị epe anyị na-atụ oge n'ezi ha ebe ka o si adapụ nne atụ ụtakwa ọzọ ọdaka pụ n'ezi ewu ahụ ata na ụdị ji ya obere nwa ya mụọkwa amụ
nna anyị je ị na-atụ ute di ha na-ada pupu ya ọsị nwa m na-agụ ya agụghị arụ ọzọ ka m na-atụ ute nwa m ọsị ya na-agụ ya agụụ n'ahụ na-aja ka ị na-amụ ihe a eziokwu nọ nso onye Udi Nkiruka Okeke ọ dịghị ebe o si ọ sị na egbe ada atụ ụjọ n'ebe a ga-anọgba ya egbe ada atụ ụjọ n'ebe a ga-anọgba ya egbe so na ofu onye na-akataghị obi egbe bụ na ọbọ sọsọ na egbe na-akata obi na onwe nọ na onye bụ na-akataghị obi ịkwachacha egbe ọsụrụ ju eju kpaa nri egbe ahụ na-anọ n'ụlọ onwe kata obi si ya emechi ya tata ịgbabebe ya n'ahụ ka ọ kwụrụ ọgọdọ ebe a na-enegharị anya egbe ahụ kata obi mgbalị na onye zu enye ezugbo onye afọ egwu a na-atụ egbe chacha eziokwu sọsọ egwu na-atụ nke dị okpokoro nke ife adọrọ n'ime adọrọ nke nwere nri n'ime ọ bụrụ sọsọ na egbe na-akata obi na ọnwụ ya nwere ọ na-akakwa onye bụ ya obi ibule na-aga ngwa bụ ya akatakwa obi na-aga si onye ma nke o jepụta ya dapụta na ndị gbakwuchiri m ụzọ kịta mụ na-ezute ị na-aga ọ bụrụ ma ọ bụrụ mmadụ na-apụta ị na-aga maka na ndị mmụọ na-atụkwu egwu egbe ndị mmụọ na-atụ egwu nsị egbe ntụ egbe n'oge gboo onwe ebe ndị gboo na-atụ egwu na ndị mmụọ na-anọ ma ọ bụ n'ọfịa ajọ ọfịa ma onye na-anụ ihe da-aṅa na-abanye na be gị iburu egbe ntụpụta n'ezigbo ya ya anụzi ha ntụ egbe na-achụ ajọ ndị ọ bụrụ sọsọ ndị mmụọ ndị nwụrụ anwụ maka ndị gboo kwenyere ya na ndị mmụọ rinne ọzi na elu oyibo apụtazi chọọ na-achọpụta na ndị mmụọ adọrọ eziokwu na ndị gboo kwenyere ya ife ọzọ ntụ egbe na-achụ bụ ndị ọjọọ eziokwu ndị akalogori ndị anaghị afụ anya enwe akalogori mmụọ na akalogori mmadụ akalogori mmadụ bụ nke ndị efulefu ndị na-ese ahịfịa ndị na-anago n'iyi eti nneghị ihe na-atọ mmadụ na-eme mpụ dị iche iche ndị akalogori mmadụ onye akalogori mmụọ bụ ndị a na-ebute ụchụ ha na-akwa ozu egbe agbawa gbuo mmadụ ọnwa nwaanyị na-amụ nwa feje kwụrụ ma nwa ahụ ya ma afọ ime ahụ ọ ya apụ akalogori mmụọ ọ nọkọta ụmụnne na-abụ nne ji anụwa ọgụ ha nọkọta ọgụ akụji ofu onye aka akalogori mmụọ ha wụ mmụọ ntụnye nkụ mmụọ mgbaghachi a na-enwe mmụọ mgbaghachi afọ mana ịsọ ha na egbe na ịgba ya ka agbafusie ọgụ ụfọdụ ọbịa na ọdị nnụnụ ọbịa fịọfịọ ikwikwii nnụnụ ajọ na-agasị maọbụ nke ụmụ ajọ nnụnụ a na-enweghị isi n'ọdụ ịsụ ha na egbe na ịgba ya ntụ egbe achụsasị ha agbafusie ọ bụrụ sọsọ ụdị egbe ahụ ị na-wee sị na egbe ada atụ egwu n'ebe a nọgbu ya maka ọ ma na agba ha na m kama mma agba n'ọsọ unu agbadaba n'onwe ka egbe gbaala ụlọ ọzọ edebe mkpọ adịghị kịta ka agba mkpọ na esipụta anya onye ọ na-agbadawa ụfọdụ bụrụ ụgbọ adị ha debe abụọ ụfọdụ akpọrọ nwa ya gbago na ọha fịara akọ nọ na ọha fịara ọfọdụ ahụ na-abịa ọzọ ụmụ ya na-abụpọ jegbogo agbụgo egbe ka na-esigbo ma ọ bụzi egbe ndụ ma ọ bụ mkpọnanị ma ọ bụ agbawala ọsọ ma ọ bụ ụdị egbe dị iche iche ma ọ nwacha m nye na ụdị egbe dị iche iche enwere egbe ndụ bụ nke eji sọsọ ntụ agba onwe ha mgbọ asụjuo ya ntụ egbe sụgide ya ntụ egbe jue ịgba iche na na-egbuo mmadụ ọ dara ebe onye nọ n'ebe enyi ọnwaja adị niile mana onye egbu mmadụ egbe ndụ ngwa adịrị ya asụọ ya ntụ ọ daa nnukwute ụda ọ na-agbadaba kama egbe ndụ enwee nwacha m nwee agbawala ọsọ
onye eto ogologo nwere ofu mbọ ọkwa ha anya ịgbalịzi aka tupu ya etinye mbọ ọzọ onye ekweghị mgbe oge onye ile egbude gị n'aka maka ifie ịgbanye wadawa nwezie mkpọ na anyị nwee wedere gaba nke ọ bụla n'ime ha na-agụrụ onwe ya nkụ na-abụ na onye eji eje mba onye echekwube okwu na-asọ anya o nwere onye mere nwe ebe na-esi okwu na-akpọrọ okenye na bụ njebe anyị eje ntanwa anyị n'ebe da aṅa unu mana elu ahụ ahụ hụọ ihe unu ju bịa otu na-egwu ịsa ọkụkọ 17 mgbe afọ na ndị abịa amaghị ha na-eme maka na onye amaghị ka esi agba egwu ikpele ndị mmadụ agba egwu ikpele wele kọọ akụkọ esi gba ya unu yelu ụmụokorobịa wee jee ebe ụfọdụ ịnụ nwaanyị buru ofe aghọrị ahụ naka ụlọ ego nju ebe ha bịa kpọrọ okenye wee jee ọsị na ọ bụrụ egwu ịtọ n'ofu ewu na ọ bụrụ oji iri na ofu na oji ịtọ ka eji eme ya na azụ mbụrụ okenye nkọta ya ebute ihe na ọgbadata ya na okwu na-asọ anya okwu fụrụ nwata ofuru okenye tụaga ọfịa fụ nwata tụpụta enwe ife ha oje ka o mee okenye nọdụ n'ụlọ ya emezi nwee okenye ya awa bịa soro unu bịa okwu na ụka na wee ya anya okwu adaghị otubo oge ha na-akpọ okwu ịda otubo nke a na-adị n'afọ mmadụ okwu adaghị otubo bụ okwu anyị enwezi isi ma ha kpọrọchaghị ha ya ekwu n'ụlọ bịa na ya eme nke mee nka kpọọ ndị uwe ojii nata nwere ofu onye ndu wee bịa onye ama ama eji okwu ya bụ izu ọbatazi nwezi onye ekwukwu ekwu okwu a na-agazi okwu okirikiri na ụmụeze ihe dị n'obi na-ekwuzi ihe ọrụ nnukwu dị mma n'ife niile akwadosi n'ahịa emeli tupu na-abịa eziokwu daalụrị nne onye anyị na-ekene Nkiruka Okeke kwuru ebe o si zite ozi onye nwa zite nya bụ